I can okwana ụmụ nwaanyị abụọ ebe a na-eweta unu ụmụ nwaanyị ma ihe a na-akọ Nneoma ịma na ihe niile ị na-ekwu ego na-abata aga m atụ ka m dị mmanụ ihe ọdachi n'oge ugbu a ihe m chọrọ ịjụ inwe ndị na-arụ ụlọ ime ndị na-akwụkwọ na-enye ha aka maka ma m na nna adịghị ya na agịga na-eme ya ọrụ gbasara ihe a m na-eme na ọ shiri ike ma bidosiri ọsọ mụ na nwanne nwaanyị bidoro ya mana ọbịa anyị ndị mmadụ a na-asị weta ọ na-anyị jisizi anyị aka ihe anyị meziri anyị akpọta mmadụ atọ na-enyere anyị aka anyị na-akwụkwọ ahụ ụgwọ ma ọ na-agwụ akwụ ọhụ ụgwọ mgbe ọbụla abịa enwere ọrụ a ga-arụ ha bịa nye aka anyị rụcha ha alawakwa unu chọkwana ị ga-ebugaju ndị mmadụ ndị na-ego ya ahịa ka otu unu si ebu ya unu na-ebu enishi ka unu na-achọkwa ụgbọala unu ga-eji ebuga ya anyị na-achọ ụgbọala maka na ihe ha ndị mmadụ na-ana awụghị otu onwe ha abụọ ha na-ana ndị buru ibu ụfọdụ na-ana nke ga-eju akpa ihe ndị eji ebu nri mgbe ahụ inweta ụdụka ọda ndị ahụ gị were ya anyị akpọ ndị moto na-ebugara ndị ụgbọala kwọkwa ahụ ụgwọ ha eburu anyị ga-ebe aha ya dusara ha ya ọkwa ndị nọ na nso ndị nke na-anya ndo anyị eburukwe jiri aka gaa n'ụlọ buga ahịa ọ dị moto na-ewukwanụ nwaanyị ịma asị nye ụmụ nwaanyị na-eme mgbe ọ na-eru ha na-enwe ụmụ ihe ọdachi gbasara nwoke ga-asị ị ga-emekwe nke aga m azụ gị ahịa elee otu isi ahụ ya ị na-enwe nsogbu ahụ na-enwekwa nsogbu ahụ mana ọwụwụ nsogbu a ga-anọchiri gị ụzọ ime ihe ị ga-eme nsogbu ahụ agaala ebe dị iche iche asị weta ka anyị mara ka ahịa ga-ede wetachakwa asị ngwa bịa hụ m ebe dị ụta agaghị m maka na ama m na ọ gafereala nke ahụ ịmara na anyị etolu anyị awụghị obere nwa ga-akọwachara ihe niile gị jikwa aka gị chọwa ebe ọzọ ga-adịrị gị mfe ire ahịa ka o wee dịrị iwe ime ike na ka ị ghara ịdị mmadụ ghara imetọ gị obi ka ike gwụ gị na ihe ị na-arụ ka iwe ike na-emego onye ọbụla bịara ịkwapụ gị n'ụzọ ime ka obi daa gị mmiri gị iwepụ ya otu akụkụ na-aga n'ihu maka na ọwụ ya wụ ụzọ ị ga-eji wee nwee ike bụ survive onye ndị bekee na-akpọ survive ọnwụnwe onye kpọọ n'ekwentị sị gị bịa nga zowe ezopụta ya ị gaghị egbutu ya aga e nwere ebe a na-aga ebugo ịma na obodo ala anyị nọ na ị gaghị amacha ebe niile ọtụ o nwere ebe ị ga-achọ gị nwa na-ebuga ahịa unu ga-enwe ebe unu ga-anọkọ ebe a ga-anọkọ ga-abuga ahịa ọnwụnwe onye kpọọ na nzuzo gị buga aha ya ana m aga ebe nzuzo maka na ị ga-ebe nzuzo buga ahịa ị mahụ ihe nọ ebe ahụ ụwa adịghị ka anyị si hụ ya ndị mmadụ nwekwara ọhachi eme ihe ihe na ị na-emewu mkpụrụ osisi dị iche iche oge ịma ọ na-enwe oge dị iche iche painiapụl akwụchukwu nwee mgbe ọ na-anọ pọpọ nwee mgbe ọ na-anọ wọtamelọn mgbe ọ na-anọkwa anọ kedu ụdị ihe ị ga-eme ka ihe ga-eji egbusi ego ahụ ma akị awụsa na eme mgbe ị na-aga aha akị awụsa ele ihe ị ga-eme n'oge ahụ maka ifesigo n'ego ole ndị na-ere ahịa gị mgbe ọ na-adịghị otu ị ga-esi eme ihe gbasara mkpụrụ osisi ha ncha agaghị adị otu mgbe ha ncha agakwa n'ala otu mgbe so maka ndị nke na oge ha na-adịghị anyị werekwa anya lewa ebe ndị dị na-emekwa ndị dị gwakwa ndị na-ego anya ha lekwa oge nke a agafee mana mgbe ụfọdụ ga-agakwa n'ahịa n'oge mgbe ọ gafere gị hụkwa ha n'ahịa ebe na ọ ga-adịzi ọnụ ndị na-ego gị ahịa ga-amakwa na ihe awụghị oge painiapụl gị gwakwa ha lekwa ihe adịghịzi ka esi egote ya ugbu a ihe painiapụl adịla ọnụ lekwa otu m si erekwa ahịa nke ugbu a chute ugbu a ruo ugbu a isikwa otu ahụ na-eme ma ọ bụrụ na mkpụrụ osisi ọbụla nke a ga-adị a na-emekwa nke dị nna nke na-aga adịkwanụ achọ ya ahụ ya erekwa ya otu isi gote gwakwa ndị na-azụghị ahịa ka ha mara amara ihe mkpụrụ osisi ị na-eme ịma ndị fọ na-aza ha mmiri ha tie mmiri tinye ya ọtọ riri shuga ị na-etinye na nke
onweghị mmiri m na-etinye, onweghị ọtọrịrị m na-etinye na mkpụrụ osisi nke ọbụla na-eme. Belụsọ maka akị Awụsa ị ga na-akwọ ya ụta, ị ga-etinye ya mmiri ka iji kpọpụta ihe nọ n'anụ ya n'ime. Ọgwụ mmiri ha eji kwọpụta ya bụ mmiri na-anụ ya n'ime. Wọtamelọn nke ya bụ mmiri n'onwe ya, enweghị etinye mmiri ma ọtọrịrị. Painiapụl ofu ihe ahụ. Ndị ọzọkwa ọ wụrụ jinja, ịkọwa jinja ị ga-etinye n'obere mmiri ka o nwee ike kpọpụta ihe. Ọ gwụla mmiri ndị na-anụ ya n'ime, enweghị ihe ọzọ mmiri a na-etinye. Ọ dị mma, oge ị na-eto eto eme ụmụ ihe dị ka ihe ọdachi ịhụrụ ma ruo otu na-eji ọdachi nọ onye ọbụla pụtara n'ụwa ga-enwerịrị ọdachi otu na abụọ, ma mgbe a na-aga ụlọ akwụkwọ ma mgbe ị nọ n'ụlọ. Ọdachi ka mgbe ị nọ n'ụlọ, mgbe ị na-aga ụlọ akwụkwọ site na nke elementrị ruo na nke mahadum, ọdachi nọkwa. Ọdachi mgbe ụfọdụ ị gaghị ahụ ego akwụkwọ, ọ na-arakwa ahụ. Otu akwa ka nne na nna ga-eshifu isi akwụkwọ jishi ike gbaa mbọ nyekwa gị ego. Otu ahụ ka si mụtakwa ịgba mbọ. Otu aka si mụta ịgba mbọ. Hụkwa nne na nna mụrụ mara na ha awụghị ndị na-afanye aka n'ụkwụ eche mgbe ihe ga-esi n'eluigwe, ego ga-esi n'eluigwe daa. Otu ahụ ha si zọkwa na anyị ejikwa aka na-agba mbọ n'azụ na-enyere nwaanyị aka. Ihe ọdachi ị na-enweta na ụlọ akwụkwọ mgbe ụfọdụ kwa ị na-aga n'ụzọ, ụmụ nwoke ndị nke na-amahụ otu esi akwanyere nwaanyị ugwu a na-anyekwasị ọkwa ọdachi nke ya. Ọdachi ọzọkwa ọkwa ndị aka na-akpa, ọ nwere ike bịa ịkwadocha ihe ị ga-eme, ndị aka na-akpa bịa napụ gị ya. Nke na-eme ihe nne na-eme kamgbe pụta ụwa m, enwego mgbe ị nọ mkpụrụ osisi na ị na-eme ọ na-aga ahịa meme mgbe mmadụ na-emekọta ahịa ma isi na ị na-eme gị lee ihezi ndị na-abịa azụ gị, enwego ụdị ọdachi a mbụ? O nwekwara mgbe sef ndị na-agụgụ ahịa gasị weta ahịa, imecha ha sị gị ha chọọ. Ndị emenyi na-ekweso na eme ndị ga-emesara mkpụrụ osisi a mee ya buga ya ha sanụ ji hazi ihe ga-emekwe ọdachi ahụ a na-ekwu n'okwu ya. M burukwa ya gawa n'ụlọ a, ihe na-emezi ngawa na ụlọ n'ụlọ ọ gawa n'ahịa chọọ ndị ga-edechacha ya, maka ị ga-ahapụ n'ahịa gị ka ọ lọọ kpụrụ. Mgbe ụfọdụ kwa a ga-egokwe ahịa ka ọdachi ndị a na-enweta ka ibido mewa fruit juice gị, ihe eji arụ ya o mebie, mechi na-emebie, gị ka a ga-emekwa, a ga-arụchikwa ya bidokwa. Food niile izikwa mekwena gị o mebikwana. Ụka mgbe ha na-emebi o n'eziokwu, nwee mgbe a ga-enweta wọtamelọn emebi akwaba ya ọhịa, ị ga-enyerụ ndị mmadụ ihe na-adịghị mma. Akị Awụsa enwere ka anyị mechara akị Awụsa ụta o mebie, anyị burukwa ya buba ahịa. Ọ ihe nọ na ụdịka ọrụ a, mgbe ụfọdụ ọ dịghị nnọọ ka ihe ị na-agba mbọ. Ya mere ihe ndị ahụ mechakwa mgbe ahụ gị isi a ga na-aga n'ihu, ị gaghị ekwe n'ihi na ọdachi ndị a ị ga-aga n'ihu. Ọdachi ga-apụtanụ na ya pụtakwa gị ịka ajụ n'ume na-aga, ọ na-emekwa ihe ị na-eme ọfụma. Emeka ọzọ na-anụ m ọkụ n'obi, nne ịlọla ji alụbekwa m ndị, mana ama m na ihe ga-eme n'oge na-adịghị anya. Inwe nkwado enwe ndị na-aka aka n'ụzọ. Enwe ndị na-aka aka n'ụzọ. Enwe ndị na-akụ aka n'ụzọ. Ọkwa nke onye ọ dabara mụ na ya anyị akawa. Oge ọnụ obodo ị ga-akpọta n'anyị ka anyị bịa ji onyonyo anyị. Agwa akpọta isi mbido TV. Unu dị m ihe unu na-eme na-amasị m. Ama kpọtụrụ unu. Ọ dị mma. Igwe na-ele anyị n'ụtụtụ nwanne m nwaanyị si ya. Igwe na-ele anyị n'ụtụtụ nwanne m nwaanyị si ya alụbekwa di. Ndị na-ele anyị chọọ nwaanyị mara mma. Kpọtakwa ndị isi mbido TV ka anyị unu aka kpọga Adamma Oyoyo anyị na ya nọ n'ụbọchị kịta. Nne ime ya okwu ọzọ dị mkpa m na-eche, nne gị na nna gị kwanụ? Nne m nọ ya, mana nna m hapụrụ mgbe m nọ na-agụcha mahadum. Mgbe ka nna m ji hapụ
mana nne m ka dị ndụ. nne nke ite n'ịgba mbọ niile akọ. Ma nne m ma nna m nwe onye nkụzi, nna m kụziri nkụzi. Onye nke ahụ kwa mgbe ọ na-akụzikwa nkụzi ọ na-arụkọ ọrụ n'ugbo, m na-akpọ fama, a na-akọ ọrụ ugbo ọfụma. Nne m na-agbakwa mbọ nke ya. Ha niile nne na nna m na-agba mbọ. Ọ na-eke ji agba ezigbo mbọ maka asị nne na nna na-agba mbọ nwa a ga-amụta na ga-agbakwa mbọ, mana nne na nna jụọ oyi nwa amụkwa ga-ajụ oyi. Ọ dị mma, anyị ga-aga n'obere ezumike. Tupu anyị na-aga ezumike ahụ, anyị ga-apụ n'ezi na-enye ndị mmadụ nwere ikwu gbasara ọdịmma ị na-eshiri gị nwee nke a na-akpọ timetable. Eme ndị nwe ha chi riri n'ụbọchị taa, ha ga-ebe ha dere n'akwụkwọ, a ga-eri osikapa, a ga-eri agwa, a ga-eri ji. Ọ dị mma isi otu ahụ ebi na ezinụlọ. Ahụ na ọ dị mma, anyị ga-aga n'ezi dụtara ndị mmadụ sị na ewo ọ dị mma ichi nri gị nwee akwụkwọ ebe deturu ụbọchị taa ị ga-eri plantain, ụbọchị nke na-abịa ị ga-eri ji. Ọ dị mma n'inwe ya na ezinụlọ. Anyị ga-anọ